sonyere anyị, anyị emeela ọtụtụ ihe anyị emeela. Ọ maka nke izuụka nke ọzọ anyị ewetara unu anyị eweghachikwara unu imebe ahịrị okwu na ntụgharị ya n'asụsụ Bekee. So ya m gwara unu na ihe a ọmụmụ awụ so n'otu n'ime ntọala ọmụmụ asụsụ Igbo anyị kwesịrị ịmụ. Ya ka anyị mụta ọmụmụ ya izuụka ọzọ bụ anyị alaghachikwe na nke ahụ anyị malitere n'izuụka gara aga. Ngwa ọ ka bụkwa n'isiokwu bụ iji mgbochi ume na ụdaume emebe mkpụrụ okwu. Iweta mkpụrụ mgbochi ume ofu, iweta otu ụda imekọta ya ọnụ, iwere ya mepụta gbakwunye ya mkpụrụ okwu wee mebe gbakwunye ya mkpụrụ abịdị wee mebe mkpụrụ okwu. Ngwala anya n'ugbo ụda anyị. E bụ na I bụ mgbochi ume. I bụ otu n'ime ụda ume arọ nke enwere. Otu n'ime ụda ume arọ enwere. Imekọta ha abụọ ọnụ inweta bi. Ịgbakwunye ya ebi to live. Ịgbakwunye ya ibi ya na-asị ihe anyị ya ibi ọkwanụ ma ọ bụ gị si ibi. Ịgbakwunye bi ịgbakwunye o na bi inweta obi ma ọ bụ obi heart obi. Obi nwekwa aha mmadụ, nwere ike ịbụ aha mmadụ, nwekwana ịbụkwa ndị Anambra steeti a na-akpọ ya obi, that is ụlọ jikọtara onye ọbụla. Ịgbakwunyekwana ya gị nweta ubi bụ farm n'asụsụ Bekee. Ngwa lee ọmụmatụ nke abụọ. Fe na fe. Mgbe ịgbakwunye ya efe clouds. Ịgbakwunye ya ife to fly. Ofe soup. Ịgbakwunyekwana ya ufe to fan something, to fan or to fan ufe. Dere gabazie. Ọmụmatụ karịrị akarị mana asụsụ Igbo na-atọ ụtọ nke ukwuu. Ọ na-atọ ụtọ, na-enwe mmasị, ọ na-enye obi aṅụrị na mmadụ maara asụ asụsụ Igbo ya na-aghọta ya. Ama m na ọtụtụ n'ime anyị bụ ndị Igbo amaghị mkpụrụ okwu ndị anyị mepụtara na mpụtara ya n'asụsụ Bekee. Na-esonyere anyị, nyere m aka ịhụ na asụsụ Igbo a ọmụmụ asụsụ Igbo a na-eweta na-ezisara ya na social media ma na YouTube. Sonyere m na YouTube just by clicking on that link I will post on my YouTube for my YouTube channel. Subscribe please. Ka anyị hụ na asụsụ Igbo a bụ ihe ejidesiri ike. Anyị agaghị ekwe ka asụsụ Bekee nọchizie anya asụsụ Igbo. Maka na ebe na obodo anyị bụ Naịjirịa, ị ga-ahụ na e nwere ọtụtụ agbụrụ dị iche iche, mana agbụrụ ndị ọkachasị nke ndị Yoruba na ndị Hausa jidere asụsụ Igbo asụsụ ha nke ukwuu. Ya bụ asụsụ mgbe ha na-akụziri ụmụ ha. Mana gịnị mere anyị nwa bụ ndị Igbo? Ọ ya mere anyị ji na-agbasi mbọ ike ka anyị hụ na anyị kụziri asụsụ Igbo. Ọ ga-awuruo n'aka ndị Igbo anyị emezie asụsụ Igbo a ga-emezu. Sonyere anyị nke ọma. Ọ ka bụkwa Nwaada Oziọma, onye nkuzi asụsụ Igbo.